UGWUMBA update ma ọ bụrụ ndị oyibo update unu mara ọ na-adị mma ihe unu update nke nji bịa tata mgbagerunu. Hello. Ikwukata hello onye eze. Michael. Ikwukataziri gbanyụọ fonu si ọ credit gburu ka ọ gịnị ka m kpọghachi gị azụ. Isi na onye bụ ihe bịara rịpọtụ ọ mara aka gị nna m. Onye ka esiri m gị gbuo m egbuo ka ọ gị na kedu onye bụ onye? Onye kwan bụ onye ahụ ọ sị na m mere ya gịnị? Ya bụ ezinụlọ ndị be Nwogu. Ị mara ya bụ ezinụlọ ma weta onwe gị aka. Na-akpọrọ m gị ka m mee gị ihe ọjọọ kama na-akpọrọ m gị ka m see gị ya bụ ozi maka barụgụ ka ndị iro gị bịara imenishi. Ezinụlọ ndị be Nwogu kedu ka isi wee maa bụ ezinụlọ? Onwe onye mmarụ bụ Nwogu. Onwe onye mmarụ bụ Nwogu. Mụ na emekọrọ ihe bụ Nwogu. Amaghị m onye bụ Nwogu. Ya bụ ohovo ịma na papa ezeghị ya akwụkwọ nwa m nwoke si na ọ bụ ohovo. Afọ m abụghị na ohovo na. Ị mara ya bụ ezinụlọ? Afọ m abụghị ohovo. Afọ m abụghị ohovo. Ọ bụrụ ọgụ nwa bụ Michael ohovo. Afọ m abụghị ohovo. Afọ nna m abụghị ohovo. Onye ka m ji na-agwa gị sị na ọ bụghị mụnwa ka a sịrị gị gaa gbuo ma ọ bụ gị gaa tinyere accident. Ya bụ ndị bịara njem si na asị n'ezinụlọ be nna gị ezinụlọ ndị be Nwogu. Ege m ọfụma. Amaghị m ihe na-esere ụlọ okwu na ya bụ ezinụlọ nke ga-ekwego nduzo ha ji wee were ya bụ foto ogo na akwenyeghị n'arụ ya bịa n'ọnọgwụ femọ na anyị gwa omenọla na ya bụ ihe ọbụla akwụkwọ na ọgwụ m ga-eri ka azụ bụ nwatakịrị bụrụ onye mberede n'ozu n'ọnwụ moto azi ọ na pasha stro na ha ga-akpụta ebe Igbo na-ekerịta akwụkwọ na ọgwụ. O nwere esemokwu nụ na-enwe na ya bụ ezinụlọ be ndị nna gị? Enweghị esemokwu mụ na mmadụ na-enwe. Enweghị onye nwere esemokwu. Enweghị onye mụ na ya na-ese okwu be nna m. Enweghị onye iro m nwere be nna m. Anyị niile dị na mma. Ama m mana onye ọbụla bịanụ ga-asị na m merie ihe a. Ngwa ka ihe ị chọrọ ka anyị mee kịta ka ihe bụ nsogbu ka ihe ị chọrọ ka anyị mee maka achọburu m ọ bụrụ na m marụ ndị ahụ. UGWUMBA ọ dị mma ihe njicha ka m wepụtara unu ọpụdeti nke a ọpụdeti ahụ bụ ọkara aka maka na amaara m na ọtụtụ ndị mmadụ ịma na ekeresimesi bụ ihe na-abịa ihe a ọtụtụ ndị mmadụ ka a ga-eji eri mugu. Ọ bụrụ na ị gere ihe ahụ ọfụma ọ m ike iti ekwu ya ma ọ bụrụ na m kwucha okwu a ị ga-afụ onye kpọrọ m o si obodo Nsụka Igbo Nsụka wee kpọọ m echetaghazi m ebe afọ obodo ọ kpọrọ na ebe aha ka ya si wee kpọọ m. Onye bụ onye mụ na ya na-ese okwu wetara afa m weta pikchọ m weta akwa m na-eyi n'ahụ wee wetara ha sị ha gbuo m ma ọ bụ ha tinye m na accident. Ọkpọta afa m mana ọkpọtaghazi afa nna m. Ihe a niile bụ konja. Mgbe a gaghị akpọwa ụdị ọkpụkpọ oku ahụ ebido majawa tụwa egwu ihe njire ka ọ dụọ ya tinyekwe nọmba onye kpọrọ m ya bụ oku bụ ọ bụrụ na ime ihe na kpọọ ya ịkpọọ ya ikekwa ọ ga-eche na iso na list ndị ọ na-arụ konja. Maka gịnị ka m ji na-ekwu ya na ndị dibịa kịta na ndị dibịa Facebook agụụ na-egbuzi ha. Asịkwa m ndị dibịa ma ihe ha na-eme o ndị konja karịrị ndị mekaniki ekwezi mara ndị bụ ndị ara. Ya mere mmadụ ga-eji nọkọta o were nọmba m ị maara na otego ọ dị mana online ma kemgbe 2013 ihe dịka 2013 thereabout anyị bidoro mewe program na African Magic. Mgbe ahụ ndị African Magic na-ekwe anyị dee nọmba anyị ofu nọmba bụ ihe dị ebe ahụ ya bụ na ndị Igbo ji ya ka nkụ. Mmadụ wee kpọọ m n'ekwentị si na asịrị na ewetara akwa m na foto m na afa m si ka a ga gbuo m na ụdị ka ọ kwụnyezie m na line maka ikweta ha na ihe mbụ bụ ịkwụnyezi gị na line n'ebe ọ bụ na a gwara ya na a ga-enye ya efu Igbo
gị wetagodo ebune iweta ego ebune anapụghị nke ahụ eme emepego shọpụ n'isi ya bụ nwanne ọ bụrụ na ụdị ndị akpọ ọghụ asị ka ọ bụ enweghị onye nwegara afa gị enweghị onye nwegara ọchịgara akwa gị enweghị onye ọbụla gị na-eso okwu garịsị ka egbuo maka na ọ bụrụ na achọ igbu ya ama mbịa mewe anaụnsụ na ụdị a enwegoro onye chọrọ ime anaụnsụ ọ bụghị dibịa ga-eme anaụnsụ na-ajụ ya o si na nke a febanye na nke a si na ndị be onye nke a si n'ebe a banye na anụ nọ ndị be nna m ịfụ na ihe a niile bụ onye ọbụla nwere amamihe ga-ama na ihe a niile ha na-arụ bụ agụụ 419 ka m ga-akpọ yahoo dibia 419 maka na anyị maara kịta na mgbe mbụ na-abụ ime ihe ọjọọ oyogha na-achụghị ọsọ ya bụ nke mbụ bụ ga-eme n'ihe ọjọọ ga-eme ọ ga-eji bụ agwawa gị sị gị na ụdị ihe a mere ibido na-atụ egwu si na ọ dịkwa ka ọ ga-abụ Emeka mụ na ya tụkọrọ kọntena nriri ego ya ọ ga-abụ onye nke a m gara nara nwunye ya ọ ga-abụ onye nke a mụ na ya mere nke ọ bụ ha na-enweghị ihe emeta eme imo nwanne ndị akpọghị iwe nkwuwa okwu agwa m esi ahụ ha na-enweghị ndị mụ na ha na-ese okwu na be nna m dịka unu hụrụ ọnya ji aka ịgbanyụ ya bụ ihe na ọ bụrụ na oge ọ gbanyụghị ya in fact ka ọ gbanyechara ya na-akpọ ya enu kpọọ ya anọ ka nrị ka ọ dụzie patu ihe mụ na ya kwuru o kweghịzi epik mana ihe na nji na-agwa unu bụ na ya bụ onye bụ fake and ndị otu ya ka nkụ ọzọ dịka ibe ya bụ ịnọkọta n'ala Igbo ịnọkọta kịta somebody akpọghị n'ekwentị sị na ha dị etu a mere m na Ebonyi steeti na Abakaliki anyị na-eshutu o nwere ọrụ anyị na-eshutu na Abakaliki na November December last year anọkọta ofu onye ọkpọọ m sị m ọkwa anyị na-eshutu na-eweta rịpọtụ na anyị na-eshutu fim na Abakaliki so na anyị kwesịrị ịbịa warụ ha wa ọjị na ọha bụ ụmụ ọma ndị na-echekọta obodo ha bụ ndị a ji Biafra egwu anyị nwayo ndị a weru ndị ekperima abanyere soro na jiri afa Biafra na egwu anyị wayo kpọọ si nka na ọ bụrụ na anyị abịa wara ha ọjị mara na anyị nwere ike ụmụ bad boys abịa disturb nwaanyị neketa anya si nekono nsị ndị a ahụ ọdịkwa onye a mma onye anyị nọ na nke ya wee sị ka a kpọọ onye isi ndị anti gịnị na Abakaliki akpọ anyị ruo na police headquarter na Abakaliki akpọ onye nwa ka eteresie ya enenecha ya na nsịsị hapụ ya so na ndị a nwere ike ịkpọ na ha nọ n'ọhịa ebe dị etu a na ọha bụ ndị na-eme nke a biko gị na-ese ndịrị ha ihe asị onye eze anụ m akpọbụ ize ahịa mgbe na-ahazi moto mgbe ị kpọrọ ọya ka m ji epi ike ihu mgbe ahụ good afternoon a sị m na akpọburu m gị before mgbe ị kpọghara m ana m aya moto so nke ọtọ ya ị na-anụ ihe na-ekwu akwụsịgoro m nji kpọwa kịta ọ dị n'ogoro onye eze biko ịma na nsị anyị na-anyụ mbọsị a na-anya tụpụ ihe ọnụ sị ka m marụ kedu ihe na-emenụ ka etu anyị si akwa onye ukwu wara okwu anyị na-ekwu mbọsị a anyị akọnkludu ihe anyị ekwuchaghị ya ọfụma so nsị ka m kpọghachikwa egenu ka m marụ present sir enyemaka bụ by force ka ụdị enyemaka nke ọ bụ ife ọjọọ ka m mere na m kpọtara gị na fon ka m na-ajụ no ana m ajụ n'ugwu ka m mara eto ihe nji kpọwa ka m mara eto a ga-esi mee ya kedu ihe na-ebute n'ụlọ esemokwu ka m chọrọ gụ kedu ihe na-ese okwu mana mụ agwara gị na anyị mụ agwara gị sị gị na ihe ọbụla ha gwara gị bụ asị na enweghị okwu na-esere mụ na ya na o nwere okwu na-esere gị na onye ọbụla mba ị ga-adị very very careful okay ị ga-adị very very careful na gbasara ezinụlọ dịgo n'okwu ị na-ege m ntị ama na ihe na-ekwu ya bụ ezinụlọ dịgo n'okwu ọkwa ka edobe nna gị unu bụ be nna m nke ọzọ ị na-akpọbụ abụghị be nna m ọ ga-adịrị gị n'ama nwa m nwoke ya dịkwara gị na onye bịara gị gburu ga-egbu onwe na ọ bụga ji ọgwụ very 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 careful maka na usoro ndị be nna gị mere n'isi gị usoro a na-emere onye nwụrụ anwụ ma gị mara na ọgwụgwụ ka na-akwara onye dị ndụ ị were lọg na-ekpọchiri m ya bụ azụ
ndị Igwe Thomas Eze nwa akpọta mmadụ na fon ka rịọ ya rịrịọ akwụkwọ na ọgwụ mmepe were isi m na ezinụlọ m ịmagonye m bụ ma mụ amagonye bụ Michael kpachara anya gị maka na ndị ọnọdụ ga adịrị ekpe mma erikane n'ụwa ya bụ ndị mbụ ị na-agba afụfụ n'ofu ya bụ ndị igwe nọ ndị ọchị eze na iweta n'obi na ego mara na ọ bụ onye nọ mmadụ nse na ndị chichi eze ya ọ bụ nke nọ n'ụlọ gwara nke nọ n'ọbịa n'azụ dị na ngịga ọ bụ ndị mbụ ị na-agba ewe iwe ebere abajọ ya bụ esemokwu ana ya bụ ana na-ebute bụ esemokwu ọba na nna gị ka ọ bụ sọba na ụmụnna sọba na ijiri ego gị wee zụta kọwara m ọfụma ịbụ nọọ ya ka ebe okwu a nọ gbaa mgharị maka enweghị mụ na ya nwere okwu a na chakwa ọ na-amụrụ gị kedu ebe nna gị nọ nna m ote nọ n'ọnwụrụ mgbe m pere mpe ka ọ nwụrụ ya bụ mgbe pere mpe o nwere okwu a na nna gị na ndị be ha nwegoro ha chọrọ iwepụta gị n'ike ị chọrọ ịgwa m na o nweghị okwu gbasara ana na o nweghị ana ndọrọndọrọ ana dị n'ezinụlọ a na-agwa gị na enweghị onye anyị dọrọ ana na nna m kechara ihe ya tupu ọ nwụọ enweghị onye anyị na ya na-ese okwu n'ihe gbasara ana obiko ka m ihe chọrọ ịgwa m na ịmara ọgba ndị iro gị ji wee bịa maka gị ha bịakwanụ n'ụdị ọgba ha ana n'okwu ana na-enweghị ndị mụ na ha na ya bụ na ihe na-achị gwa m bụ okenye onye shawọ onye mara ọgba ndị be nna gị bịara nke m ọjọọ isi amaghị m mụfe asọ mmiri n'aka ekpe ebe ahụ nọ so tụfịa na onwe ka bụrụ n'isi onwe ka ọ na-abịa n'isi m ọ bụrụ na m enwere onye m chọrọ anwụọ ma ọ bụrụ na enweghị onye m chọrọ mana ihe m chọrọ ịma bụ onye eze ihe m chọrọ ịma bụ ndị onegbu ha bịara ijewa ka m marụ ọmụ ka isi na-adịghị mma ka ọ gụwa chọrọ ibi m 419 ka isi na-adịghị m nkwa m na-ekwe gị bụ na ya bụ shitari niile anya ya bụ shitari na anwụ ị na-atọgharị ejokejiri ozu ịbụ onye ara ịbụ onye ara ịbụ onye ara ndị njem isi erede wee kpọọ m okenye n'isi awọ Igwe David Thomas Eze na mụ bụ nwoke bụ kpọwọ m na aga m echi ọnụ na akụrụta ịbụ onye ara aga m agwa gị ndị majọ njọ ọkụkọ eme olesi na ọ bụrụ akwụkwọ na ọgwụ ka m gbara abịara olesi na ọ bụrụ ndị makpọrọ eze nwaanyị osimiri ndị ike mgbọrọgwụ bịa gewe ntị ọ bụghị onye ọbụla ka ị ga-abịa maja mechie ọnụ gewe ntị ọ bụghị onye ọbụla ka ị ga-abịa ịmaja ị na-abịa ịmaja m na-eme atụrụ ma ha onye ị ga-ejide n'ọrụ nwoke ma ime atatụrụ echi ebe ị na-achọ onye ị ga-egwu wa ya anụmanụ Opurobios Igwe Ejenga